Jesu ibere Eucharistia. N'oriri ikpeazụ n'uhuruchi, Jesu kpọkọbara ụmụazụ ya n'oche nri anyasị. Obido ịgwa ha okwu, o were ọchịcha nye ya ụmụazụ ya na nwayọ, gọzie ya sị ha rie, na nke ha bụ ahụhụ. O bulikwara iko mmanya juru n'ime ya, gọzie ya sị ha ṅụọ, na nke ha bụ ọbara m, ọ bụ ihe ọṅụṅụ. Mmanya dị oke ọnụ, kulite bịa nara Kristi n'ụdị achịcha na mmanya. onye ga-anata dị nwenụ, onye dị umeala n'obi, onye na-ebughị njọ n'obi, onye aka ya kwụ ọtọ, ịbụ onye rụrụ ala, erile ya n'ime eri ọnwụ gị. iburu njọ n'obi, erile ya n'ime eri ọnwụ gị. omegbu ụmụ ogbenye, erile ya n'ime eri ọnwụ gị. ọkwa n'itere ime, erile ya ị na-eri ọnwụ gị, ọnwụ ebighị ebi. Ị ga-aga nkwupụta ekpere maka njọ gị. N'oriri ikpeazụ n'uhuruchi, Jesu kpọkọbara ụmụazụ ya n'oche nri anyasị. obido ịgwa ha okwu, o were ọchịcha nye ya ụmụazụ ya na nwayọ, gọzie ya sị ha rie, na nke ha bụ ahụhụ. o bulikwara iko mmanya juru n'ime ya, gọzie ya sị ha ṅụọ, na nke ha bụ ọbara m, ọ bụ ihe ọṅụṅụ. Mmanya dị oke ọnụ, kulite bịa nara Kristi n'ụdị achịcha na mmanya. ekenenu ihe omimi dị obodo rere nsọ, Jesu Kristi mere onwe ya ihe oriri na ihe ọṅụṅụ, n'ụdị achịcha na mmanya. Si anyị rie, si anyị ṅụọ na Eucharistia. lekenenu ka o si bụrụ nri dị mma, nri dị oke ọnụ, jupụtara n'ụtọ, metụ ya ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. N'oriri ikpeazụ n'uhuruchi, Jesu kpọkọbara ụmụazụ ya n'oche nri anyasị. obido ịgwa ha okwu, o were ọchịcha nye ya ụmụazụ ya na nwayọ, gọzie ya sị ha rie, na nke ha bụ ahụhụ. o bulikwara iko mmanya juru n'ime ya, gọzie ya sị ha ṅụọ, na nke ha bụ ọbara m.
ọbara bụ ọgwụ ihe ọṅụṅụ mmanya dị oke ọnụ n'okpulite bịa nara Kristi n'ụdị achịcha na mmanya. Otuto dịrị Chukwu Nna onye kere igwe n'ụwa na ihe niile. Otuto dịrị Jesu onye nyere anyị onwe ya n'oriri nsọ n'ụdị achịcha na mmanya. Otuto dịrị Mmụọ Nsọ onye ntasị obi etu dị n'izizi ka ọ ga-adịgide